Welcome back to my channel. Today we'll be looking at the function of na. Ọrụ na-arụ n'asụsụ Igbo. Over the time, I've realized that many don't still know how to write na because of the different functions of na in Igbo language. Because in Igbo language, na has different functions. It can function as mbuzo, which is preposition. It can function as conjunction njiko. It can function as isi ngwa, which is the verb root. It can also function as auxiliary verb, which is nyamaka ngwa. So today we are going to look at how to write these. We have to write na when it's functioning in different ways. We'll look at the first one, when na is functioning as preposition. Mgbe na-arụ ọrụ dịka mbuzo. We have two ways of writing it. The first one is when the word after na begins with a consonant. Ya bụ mgbe mkpụrụ okwu na-esota na ji mgbochi ume wee malite. Kedu ka si ede ya? A ga-ede na otu ahụ. The word na will be written that way. For instance, we have Onyeka nọ na class. Fechi bi na Lagos. Okwute dara na gbamgbam. These examples are when the words after na begins with consonants. The next one is when the words after it begins with semi-vowel. You know, there was a time I taught you how to know when the consonants M and N function as semi-vowels, which we call in Yorodame in Igbo language. So whenever the word coming after na begins with semi-vowels, the way to write it is just to write the na the way it is. Example, have Azụ bi na mmiri, Anụ dị na ngịga, Odide nọ na mahadum. The next one is when the word after na begins with a vowel. All you have to do is to remove the A in na and replace it with an apostrophe. A ga-ewepụ a dị na na were rekọma elu dochie ya. Example, we have Nri ahụ nọ n'ime ikwe. Ihe ọma bịara n'ụtụtụ taa. Ọ nọ n'elu ụlọ. We have other examples like n'elu, n'abalị, n'olu, n'ụzọ, n'ukwu, n'eze, n'anya, n'afọ, n'isi, n'ebe a, n'oche, n'ọnụ. These are how to write na when the word after na begins with vowels. That is when na is functioning as preposition. So we'll look at the next one. When the word na is functioning as a conjunction. A conjunction is njiko in Igbo language. How do we write it? Mgbe na-arụ ọrụ dịka njikọ, kedu ka anyị ga-esi ede ya? When it's functioning as a conjunction, all you have to do is write na the way it is. You don't remove anything from it. Remember that na, when it's functioning as a conjunction, it may be a joining of two words, sentences, phrase, or whatever. Just know that when na is functioning as conjunction, you write it the way it is. Mgbe na-arụ ọrụ dịka njikọ, a na-ede ya otu ahụ. Ọmụmatụ. So let's look at the examples. O nwere mkpebi gbasara isiokwu a na ọ gaghị eti ya ọnụ. Ijeọma na Chimaobi bụ di na nwunye. Anụ kpọrọ nkụ na ose na-agakọ. Let's look at the next one. When na is functioning as a verb root, it begins the verb. Mgbe na-arụ ọrụ dịka isi ngwa, ọ na-amalite ngwa ahụ. For example, nabata nwa bịara n'ụlọ gị. Ọ natara ikike ime ihe ahụ ọ na-eme. Onye napụrụ ya ihe o ji achọ mma. All these are examples of where na function as verb root. The next one is when na is functioning as auxiliary verb. Nyemaka ngwa or enyemaka ngwa. How to write it is this. You use hyphen to join the na with the verb is assisting in that sentence. Ka esi ede ya bụ na a na-eji akara uhie ejikọta na ngwa ahụ ọ na-enyere aka. Ọmụmatụ. So let's look at the examples. Onye nkụzi na-akụzi asụsụ Igbo.
Chiemela na-agba bọọlụ. Nneka na-asa efere. So that is that for the function of na in Igbo language. Remember I said na functions as mbuzo, which is preposition, njiko, conjunction, isi ngwa, verb root, enyemaka ngwa, auxiliary verb. So while writing na in a sentence, you ask yourself, is the na taking the position of a preposition? Is it taking the position of a conjunction? Is it taking the position of a verb root or an auxiliary verb in that particular sentence? That will help you to write it the proper way. So that is that for today's class. Don't forget to like, share, and subscribe. Bye.